ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife ndị ochie ya achị mere nwoke a ka sị nọ ndị ego ya achị ọkwa mmadụ kpọrọ ife a na kọmentị ọ bụla ọkwa m kpọrọ na-akpọfa ndị udo ya achị ka unu fụrụ ka fa si wee jide nwoke a wee napụ ya ọkwọ ndị nnapụ ka ndị adụzikwa ka ifefa na-arụ ụfọdụ nọ na kọmentị na-asị ụna bụ ndị agboro ope iwe ka eji ekpokọrọ wee kpojusie ebe niile si na ọganafa na-echekwaba akụ na ụba na ndụ ndị mmadụ bịakwanụ n'ọdụ ka ọfa ka a na-ayazikwa na nke ikpeazụ a ọbụla ọkwa m okolo alejedirio ọkwa ife m fụrụ n'ihu akwa ka m wetara unu bịakwanụ ka unu nụrụ ka fa si wee kpụrụ nwoke anụnwa wee boye nta boye imo halụ mmiri so ya halụ anwụ so ya wee narụ nwoke mmadụ kaadị o ji ewidiri ego na bankị wee widiri ego niile anụnwa unu na-afụ ebe a nke bụzi na onye nke a na-agbalịtị wepụtara nya bụ ife n'ihu akwụkwọ ọkwa ego afa widro na akaụntụ nwoke ka fa retọn kwara ya baki o bifo ndị isi fa ejidefa wee kụọ fa isi ya bụ okpu bifo ndị isi fa achọpụta na fa hapụziri ọrụ agwa afa lụọ na fa hapụziri ichekwaba ndụ ndị mmadụ na akụnụba ndị mmadụ wee na-ezuzi ndị mmadụ oshi fa wee retọn ọrụ nwoke mmadụ ego ya bifo ndị isi fa ewee were aka odo wee kụjisie fa aka na ọkpa fa wee sị ka fa were ukpogbo wee wepụta nya bụ ego ọ bụrụkwa na onye nke a na-akpalịtị ngwa nlichu apụtaghị wee kwuye n'ihu akwụkwọ ọ bụrụkwa na nwoke anụnwa agbakwuru ihe si na ọ chọrọ justice anyị ewepụtakwa ego a andị nwoke anụnwa fete ya unyi n'ihu nke bụ na nwoke gafezie atị na ife efuru na nwoke zuru oshi maọbụ nwoke na nwunye ya na ụmụ ya gafee a na-esufe imi si na fa bụ ndị oshi na ọfa gafee ife efuo nwoke mmadụ abụlokwa na onye oshi na ọkwafa abụrụ ya oshi si ya na ajụjụ ọbụla a na-ajụ ya ebe ya na-ekweta na ozuru oshi na-emerie nke nwa na afọ ọtụrụ ya nya kwuo okwu ụfọdụ ndị a na-akpọpụtakwa ọkwa ka unu wee na-afụ na ọkwa ifefa gwa afa kwuo ka fa na-ekwu na ụfọdụ n'ime fa bụ ọkwa ife eche na fa bụ bụkwa ife fa bụ hei bịakwanụ ka unu were ntị unu nụrụ ọbụla ọkwa m okolo alejedirio ife mfụkwa n'ihu akwụkwọ ka m wepụtara unu. Good morning, my name is Gwamnishu. This story from Udogachi, Anambra State, the vigilante security. Right, I told you guys how they kidnapped a man and then labeled him a criminal. Took him for almost 3 days in the bush, transferred money from his account. In fact, because of his limit, they were now transferring 500,000 so that they can be able to clear his account until the 3 days. They cleared about 1.4 million. And yesterday, all the money we have recovered. This is the money. 100, 200, 300, 400, and 30,000 that was expected by the boutique. And this one is 1.4 million that was expected from the security guy. This is 500,000. This is 500, making it 1 million, and this one is 400,000. That is 1.4 million that was expected from him, and it has been handed over to him. They forced him to make a video. This is the video that the man made. Are you going to Kenya and do Udogachi? Are you going to Kenya and do Udogachi? I'm going to Kenya. You ain't good. I'm going to let you here. Just go and I'm going to let you here. You just feel free to answer. Yeah? Answer up again, never. You're going to Kenya, I'm going to Kenya. I'm going to be home number 4. I'm going to be I say, now, you will go up to now. Investigation machine in the okay. Can you guarantee in a year? Name as usual, no, but I don't want any person. I want more machine. Mana kele onwe onye ozi na pia mota o ja bụ mota gafere na machine no madu amara ma kolo moto and onwere ndugu na alụkọ ebe sure so na ibe na-ekwu na abụ na ọ bụ na arapụ na onwere ibe ga-eme ka batara obodo azuori ịbata obodo azuori ka ga-eme. Then after this video that he made, they released him. They told him that he should not report this to anybody. All right. Somehow the man got across to me, and I invited him to Asaba. He came to meet me, and they will follow up the matter. All right. I'm not against vigilante. In fact, I promote security. Come to Delta State, people will tell you that Harrison promotes security. All right. So anything that will protect
lives and property are involved, all right? But when the evil you are doing is overshadowing the good you are doing, it means that you need to stop. You need to stop, all right? The government of Anambra State, Professor Charles Soludo, should see how to regulate, monitor the excesses of these people. I keep saying that these guys are out to do harm, because possibly they lack training and they lack coordination. They lack people over supervision, all right? They lack supervision, all right? So they should be checkmated. So this is evidence that what I'm saying is true, 100% true, all right? The case is before this is the CID, State CID Oka. That's where this case has been investigated, all right? Thank you everyone for always targeting these authorities each time I make a post, all right? God bless you all. Ọkwa akwa ka nwoke a jere na butiki na chọpụ nwata nwaanyị na-ere akwa ka o jegoro wee ruo ebe ahụ nwata nwaanyị ahụ wee kpọọ ndị Udogachi ma amaghọ na ụmụnne fa ka ndị enyi fa nwoke ka ndị oshi ibe fa wee sịfa na nwoke a bịa na chọpụ ya ka o zuo ya oshi ekwu aka fecha dị ka nwoke kwuo okwu fa wee kpụrụ nwoke a wee pụọ wee banye n'ime ọfịa ebe a ka a nọ wee wekọrịcha ego niile dị n'akaụntụ ya wee kpọpụta ya wee na-ajụ ya ajụjụ onu fụrụ ebe mgbe e wepụtara ife a n'ihu akwụkwọ ụfọdụ osisi ji akpụrụ nke nwaanyị ahụ na ya na ndị anụnwa na-arụkọ ụfọdụ osikpa chọt ife akọrọ ka nkụ tangod na nwoke mmadụ na-ewechi ya tagori ego ya ndụ nwoke mmadụ kadụ ọ bụ na fa agbakeri egbe n'ime ọfịa si n'ozuru oshi gịnị ka a ya da akọ ndụ kakwọ ekenekwa m unu.